bonine udeji abwago Amadiga na mawa karijale nijera karamawa kunechi enyi boke mawu Ora na mawa na karijale cha Wibu baguleri odogwo Amadige ronie Wamulu na maronie Nadia sonde dugi Weze nwanyi ne dugi Amadige Akwagina chukwu na dinama Amadige Nena na Victor menulu di na nwunye We mubangwa o We mubangwa kachukwu kelu wasijo Ewe tulime we mwachi usa Victor me Na baniri ni tolu na nwa Julai afọ 1962 Kamulo dogwo Mwamulu webe Sa innocent of Ojekume Na Lady Elizabeth ume na mulo mumu na bago mu buluka chukuzi cho abulunduka ndi na itose molumba nke Catholic Church no wanine Amadige we bidondu ya Amadige ni vite village aguluzi bo Kamulo dogwo na Nocha local government nke Nigeria Amadige we bidakwukwo Amadige ndibo we guba akwukwo Womani deligo akwukwo na St. Bridget Primary School nke dị na Aguluzi Igbo banyi Ọkụcha pati ya owejebe na Bubendo Memorial Grammar School nke dị na Adazi Nnukwu Amadige Wobala onye nke mbụ Division 1 koji pụta n'afọ 1980 Amadige Victor N'otu arafu owe nweta ịgụ akwụkwọ na University nke dị na Nsụka UNN Amadige wee gụrụ akwụkwọ wee gụọ State Management Amadige n'ọnwa Junu afọ 1984 Amadige ndị Igbo wee nweta nzere BSc na State Management ọrụ obodo na abụwo Amadige na-eme mma Koho fetela na nne ya Amadige na-eme mma o wee kuzibe na University of Science and Technology nke dị na Port Harcourt na 1985 Amadige ọ na-akụzi Estate Management Amadige ndị Igbo ekene Amadige na-eme mma Oluma mmadụ lụrụ n'ụwa ka eji echeti ya ibe ọma mmadụ na-eme na-esi ya Amadige ndị Igbo niile Odogwo Amadige mmanwụ Chief Victor Meso na fellow Nigerian Institute of Estate Survey and Value Victor dịkwa na akwụkwọ ndị Estate Survey and Value Registration Board nke Nigeria niile dịkwa na akwụkwọ ndị Estate Institute of Scott Daly na Arizona nke dị n'Amerika Victor mmanwụ bụkwa Principal Consultant VC Ume and Company Nigeria Limited one ọlụ ndị Estate Surveyor na Valuers Chief Victor bụkwa onye ji ọkwa Director Nigerian Film Corporation nke dị na Jos malite n'afọ 2001 wee luo n'afọ 2003 Amadige na-eme mma Amadige ndị Igbo niile Odogwo Chief Victor na Dimodimegwu Ojukwu weze ndị Igbo gburugburu jikọtara aka ọnụ were olu ntutu ụta na Peter Obi ga-achịlili Anambra agba nke ịbụọ nke menụrụ na Nigeria niile wokwute ndị Igbo niile Odogwu na anyị keneli ewe mee election wee meche Peter Obi wee nwee mmeli n'afọ 2010 wee bụrụ gọvanọ nke Anambra ndị mmadụ na-eti Amadige ndị Igbo niile Odogwu oke ibu ka emechara nrọpụta ndị apụga na Ikemba Ojukwu eze Igbo niile wee na-eti na-eto Chief Victor na Chief Victor na-eme mma na ọ bụ Odogwu melụ ka Peter Obi wee chiwa Anambra agba nke ibu Amadige ndị Igbo niile daalụ dịka eji eje ọgụ ka ibu Chukwuemeka Odimegwu Ojukwu kwuru ekwu si na ịbụ mma agha Odogwu Anambra Odogwu eji eje mba ka ịbụ dịka eji eje ọgụ Odogwu Ikemba Nnewi ti na ya na-akpakwuru gị na ya na-atụnyelu gị ugo gị
maka na ịbụ onye isi oche nke pati apụga na Anambra wee melie n'ọchịchị Ọmadike ndị Igbo daalụọ dịka eji eje mba ụmụ Anambra. Chetakwanụ na Chief Victor Umedu otu apụga wee jee ọchịchị n'afọ 2013 achịkọbala ọchịchị maka gọvanọ nke Anambra nke dubatalụ Chief Dr. Willie Obianọ wee gbakuo dịka Aguleri wee nwee mmeli wee bụrụ gọvanọ nke Anambra. Victor Ume odogwo na anyị keneli. Chief Victor Ume bụkwa onye isi oche gọvanọ Willie Obianọ re-election and campaign committee n'afọ 2017. Gọvanọ Obianọ wee chịbakwa wee gbaka ibu wapụga wee nwee mmeli. Ọhamadike wee gba eji eje ọgụ ude eji akpụ agụ odogwo na anyị keneli dịka onye na-akwụdozi ike n'ọchịchị onye kwuo echi ya. Chief Victor Ume nwelu nzelu dị iche iche awodu enyelie na ọkalili akali echichi echilie kalili akali. Ọhamadike ude eji agbụ agụ odogwo na anyị keneli. Ọhamadike ndị Igbo niile mma eji eje ọgụ ndị Igbo bụ Aguleri odogwo ọchịagha dịka eji eje mba dịka na-agbalị zuo odogwo Jagaban Shinkafi. Ọhamadike ndị Igbo niile Chief Victor Ume so wee jee na National Conference nke achịkọbalụ na Abuja wee lụọ wee tụlụ ugo wee nata wee chewapụta ka anyanwụ wee chewapụta ka kpakpando. Ọhamadike ọ nọchitere anya ndị Igbo ọfụma ka emechala onye bụ ọgbakọ onye isi ala Naịjirịa nyelie ọla nke nkwanye ugwu maka isonye na ya bụ ọgbakọ na ịtụnye oke nke ya maka ọdịmma ndị Naịjirịa niile. N'ọnwa Septemba 2014 onye isi ala mgbe ahụ bụ Dr. Goodluck Ebele Jonathan GCFR nyere Chief Ume nkwanye ugwu pụrụ iche nke a na-akpọ Officer of the Order of the Federal Republic OFR maka ịtụnye oke nke ya n'ime ka obodo na-aga n'iru na ịkwụnye n'ọchịchị onye kwuo uche ya na Naịjirịa niile. Chief Victor Ume bụ nnekwu omelọra nke na-adịghị eme mgbatụ wuo na-ewepụta ego maka ọdịmma ndị ụwa na-atụ n'ọnụ. O nwere ụmụ akwụkwọ ndị ụwa na-atụ n'ọnụ dị 120 ọ na-azụ n'akwụkwọ site na sekọndịrị luo na mahadum site n'otu Education Foundation Victor Ume wubelo kelugolo afọ 11 ndị ọzụpụtalụ kalili akali. Ọ zụpụtago ndị nwelu digiri na ndị nwelu doctorate na ndị undergraduate na postgraduate. Chief Victor Ume na-eme mma. Ọhamadike wee zọọ sinetọ wee nwee mmeli ndị ajọ mmadụ wee jụ wee jebe n'ikpe ka emechaziri na Jenụwarị 2018. Victor Ume wee nwee mmeli wee duo onye n'iyi olu o wee bụrụ sinetọ nke si n'aka President of the Senate Dr. Bukola Saraki. Sinetọ Victor Ume bụkwa Knight of St. John International n'ọnwa Disemba afọ 2016. Pope Francis kpọrọ ya wee chie nye echichi Papa Knight of St. Sylvester KSJ ka ikene osodi eme wededelu uli wedelu mma nwunye Victor Ume Lady Priska Chinenye Ume na ụmụazị Chineke ji wee chi ya mma. Ọhamadike ndị Igbo niile mma eji eje ọgụ mma agha ndị Igbo ibube Aguleri Jagaban Shinkafi Olise bụ ụlọ ụwa dube gị ụmụ Anambra ka anyị ṅụlie elu